ụmụ Igbo mmanụ ya maala unu mma achọ nke ịnegali anya n'obodo gị akịta na PG obodo unu na-ene igwe obodo unu na-ene onye na-achị obodo unu ma head of organizations i belong o nwere ife njisi gị n'anya ka ịfụ one or two. Ọ bụrụ n'obodo gị enwero ife igwe unu tinye na Disemba na Jenụwarị a ga attract ndị mmadụ from obodo dị iche iche bata obodo unu a spend ego fa n'obodo a igwe unu enwe vision. Ọ bụrụ na onwe ife PG obodo unu tinyelụ kịta as activities ga-ejikọta obodo unu niile a ga-emesịa ọ bụrụ na ife a ka alụpụtara na Jenụwarị a na bọọlụ a na-enwe 2024/25 season. So 2024 chalacha na 25 onwe a project a bịara execute and onwe ha nke etinyelụ kịta PG obodo unu onwero any plan onwe. Now achọ ka mkpochighị agụ back n'aka ndị mpa anyị fa. O nwere ndị a na-eme ga expect kịta ka ị na-respect ma akpọ ọfa afa nya ndị echisiri ichie that time nyesi afa ogene ma oche echichi dị iche iche mgbe a etu anyị si nwee today ndị bụ n'utobo kafa bụ o nwere ife fama na ọjọọ na ọkpatara ego ọ bịa na-azọ sinye ya nka eme maka ego ya kwa ihe dị a iyetago mana from year to year onwe contribution ọ na-eme ebe a ka ọ ga-achịgide etisi apụa. So ụmụ obodo ị ga-eje fundament kpatasịkwala ego eluzie na onye otufa na-agba nkwụ ma ife dị anya erue na-ebupụta ego na mmadụ na-achọ ịkwa akwamozu sisọ menụ n'obodo a agụ ọlụgụ ife atụtara n'ego nye onye ahụ ọ na-achụ more than 200 million naira ofu onye ka ife ga-emezi ọ bụrụ na PG ma ọ bụ igwe organize men so ọ bụ na tinyere ya arụ n'obodo anyị na anyị chọrọ ka anyị mee ife dị ona cheki anụ na-enekene secondary school niile nọ n'obodo unu na-enesigodo secondary school na primary school dị n'obodo unu onwere ife na-eme di ya nwere ife na-eme di ya mana menụ niile abụ ego bụsi ike bụ na skuul a kafasi wee pass ya out. Ọ bụrụ na PG unu bụ onye nwere something upstairs kama na-agụ secondary school dị n'obodo unu ọnụ every year ọ ga-enwe nke a ga-eje okwuo na a ga-adọsasị ebe a n'ife ọ nidiri ebe a bụ si rụọ ọrụ ya yu na elu ma ife niile na ego ọ nọpụtara ewepụta mee na emeka ego dadị a lọnchị anya ife niile aga okwuo na by this time next na-aga kọmishọn ya ịgba na every year men ga na-alaiki na kọmishọn ife na ababa ma na-enwe working igwe enwere working chairman enwere working PG. Ọ bụ ebe na-eme ife PG n'ọnụ. Some of those PG, some of igwe efu today enwere ha menwere influence on their own. Onwe bekee nọkọta akpọ oku nọ na-agba ọfala ma ọ na-eme video on his own dọta men n'obodo onwe such charisma elu a na-azọ ife dị a ma akwalụ mmadụ kwanye ya di ya ife ma na onwero the capacity. That's why ọ ga-anọsi onwe ezigbo ife ọ ga-anọchata di ya. Development no go come general one not individual things ka efu uche edebere ụmụazị obodo Disemba ka ife na-akpata ka ụmụazị na-alaik na fa ga-anata bụ na a na-agba bọọlụ fanụ na a na-agba bọọlụ fa ga-alaik fa bịa ọ bụ na fa bụ ndị otiti n'obodo fa dị ike pụọ n'ugwu Awụsa ọ nọ Lagos ọ nọ Enuwe ọ ga-alaik ka ọ bịa zọọ jesi among ụmụ ọgbụ ya ọ bịa ọzọ jesi makwa bụ na mmadụ zọta jesi n'obodo ya o gosi na-agụnyebego n'isonyebego so next season ọ ga-alaik ịnata and the more ọ na-anata the more ego na-abata the more ọ na-amata be nna ya the more ọ na-ama organizations malụkwuo men mara story be nna ya mana igwe a na-etinye ụdịba igwe na ọ na-etinyela ego na bọọlụ this year igwe na ọ na-ejire ebe ha na-agba bọọlụ pasị ya bọọlụ ama na-ebidogo PG na ọ na-emenwuli ya PG na ọ na-etinyela ego si gbaa tournament n'afịa ka ọ na-adọta youth na future of obodo bụ na youth ka ọ dị. Ụfọdụ ife a na-alụ bụ ịdọ ndụdọ etu a ka ndị okenye mgba sikwa adọ ndụdọ ọdọsịa na ịnanya onwe ife ihe afọ gbadịtanwu n'obodo ya nọ ndụdọ ka eji mali ya na-ekogali kesis na-azụ anyị na-abụrụ nke ndị nwunye mmadụ ọ na-ataba ya so ụmụ rọbish niile a ndị kịta na-emekwa ya ka anyị siri na-enekene that your PG ọ dịghị ka onye ga-attract tanwu project ọ dịghị ka onye nwere ngabasị o nwere ike o jiri ego maka na o jiri ego ọ ya agwa ndị mmadụ okwu na weta ego so eluzi ife dị na anaghị ya biko ọ ga ife dị na ego anaghị ya biko ọ bụ na ime nwụrụ ya ichiftuo anyị na ụbọchị a ka Vadebubi Monsọ na-agwa gọvanọ ọ bụrụ na ọ gbana oyi emenwe ife ya resign
ọ ga-bụ na ime emenwu ya na inwe ọdị kapasiti kwuo na ị nwere ya. ejikwa na-abụ m akantantị, lọya, injinia eme ife dị na ichi obodo. Mba, anyị nidiri ya. Ọ bụ na ịbụ young man nwe ife imenwu, enwe ịchụtezi ndị ọjọọ aka sef adịghị ọka iri ya chụtenwufe aka your own sef. Ọ bụzi mgbe ị kpọrọ obodo niile etimwe ọp obodo ga-adị sef. Nwakọchịkọchị ego dị involve, ịma ndị ga-eputu kọlụ nna weta na ego ka anyị mee vidiyo na ịma ndị ya ero n'ile oche fanwe mee ife ego obodo ga na-asụ gudugudugudugudu ife dị na-eme. Ụmụazị chọrọ ịma ife na-eme ya ka m wee zu ụmụ iyi o ji agwa gị sị na ọ bụrụ na ị chọrọ ịma ife ga-eme n'obodo gị next December, welụ kịta neghalị anya ka ịmalụ ndị edebelụ na handle affairs of your town, affairs of your organization, affairs of omenala obodo unu. Ọ bụrụ na enwero working one ma nke gbachi ike onwekwe ebe unu ji azụ eje, obodo unu ga-adịkwa etu anwa. Ụzọ unu niile ama alụ ya alụ, nwa obere oge udu mmiri abịa some roads moto ama agbagbu ya na-agba ya kịta na ọ bụrụ udu mmiri ma ganwu di ya. Ị na-anya ka PG tie mkpu nna anya nụ m ego ka alụọ ụzọ a biko. Ego na-asị na-ebute katapila bulldozer na ibe agha arụ ọrụ 5 days every day na budget 500,000 asị na 5 million. Ewepụta the money kịta igwe kwuo na ya chọrọ ụzọ a ka obodo niile bịa. Anyị nụba nke a dị isi ama na ya alụsị gị ya na-esi ya banye ọzọ, obodo ga-asọpọt ya. Egwuo gota the two sides kpọọ aja mee ife niile azọpụtakwa obodo nke ahụ. Mesi ekwu igwe amapụtakwa, PG amapụtakwa, chairman amapụta, etikwa ọnụ ebekwa ọya bụ n'obodo na-aga n'iru. Ọ bụ anọkọta nnọọ asị na onye aza chọrọ ichi ya echichi, ọ bụla ebe a ka a na-egwu a na-echi gị echichi onye ka ewu ejekwa ichi gị echichi a na-echi gị ya based on merit or criteria n'ọkwa based on nke bụ nwa aja kọchịkọchị onye cha adalị n'aka na-abịa ihe agbukwa ebe agba na-akọghị eri na-eji wee bụrụ ọgbọtụrụ igwe gbọtuo nke a na ndị etinyekwago ebe a nwekwa ezigbo ihe emetenwu inwe maka onweghị inwe upstairs to contribute. Unu na-emekwa ndị mmadụ chairman, na-eme PG, na-eme ife igwe, na-eme ife bụ na-akpọsịa na-enekwa anụ chọọ onye nwelụ ngabasị oge ama ihe dị smart. Ọ dịgodo young 30 years nye na ya PG unu bụrụ 30 years o menwere Solomon anyị degota na Bible dị arọ na-ewe chiba Israel ọ na o menwere ife. Ọ bụgodị ịta ụmụazị o nwere ike ịta nwa mana ya lụọ ọrụ e wejere ọnụ that side. Chọọ young person nwelu activities juru arụ tinye ya di ya. Ọ bụ olu n'ife gị ma na fa na oluzie na iweta idea esi na onye abụ ebe a na olube onye ọbụla lụ 60 years onye ọbụla lụ 55 years ekwesịrị ka ọ bụrụ PG. Ọ kwesịrịzi ịbụ chairman ya dị between 30 years and 35. Ya bụ asị ka agbapụ ọsọ ọ sị na onwe ife omenwu obi ka na-enu young man ji ego onye nwa ga-ewepụta nwa ego n'ife a na-eme. Ọ bụ achọ onye anyị ike gwugo n'ụwa na-enwe ezi were ya sị abịa gịnị ka o ekwu ịnogo fit talk na what to you anyway. Agbago gị ife abụrụ ife a na-eme ga-ajụgata onye ajụ ọnya na-ewere anya gị na-afụ ya n'obodo gị n'obodo gị ọfụma. Ngwa na-emesịa na aka m bụkwa eze ụmụ iyo na-ewe Igbo.